Biko gwakena ya afa gị. Igbo ndị ọma anyị ekenekwa unu. Onye unu na-afụ n'iri a n'ụbọchị tata bụ nwa Ada Ifeọma, onye nke eji AdaIgbo niile mata. Okwu ịmaka biko tọn godoro anyị ka anyị nene gị ọfụma nwaanyị ọma. Enye n'ebe eje ọrụ asampete nwaanyị ọma. Nzukọ anyị nọ ka ebe ata kedu ihe ọ bụ maka ya? Ji nwayọ ekwu. Ụbọchị tata bụ mmemme nke a na-akpọ Ọbaji. Nke agba abụọ nke eji sala ọkụ wee mara ya ka anyị na-eme n'ụbọchị tata. Ọ bụ mmemme anyị ji egosipụta nri anyị. Obodo dị iche iche bụ ndị bụ mmanwụ ha ma egwu ha wee bịa ebe a ka anyị nọkọta nwa aṅụrị. So ka ibe bụ ihe ịtụnanya ị na-eme. Ihe ịtụnanya anyị na-ene anya bụ oge a ga-eme asọmpi ndị dịgasịrị ka ịgba mgba, ịsụ Igbo, igosipụta ekike anyị dịka ndị Igbo na ihe ndị ọzọ. Nwere ihe ọzọ a na-enejere anya ịhụ na mmemme a. Ịfụ ndị si obodo dị iche iche wee bịa ya bụ mmemme dịka ndị ọgbarụ na obodo dị iche iche bịa wee na-eme gosi na anyị bụ ndị Igbo na Igbo agaghị ana, njirimara anyị agaghị ana. Kedu ihe ị nwere ike ịgwa onye bịa mmemme a ma ọ bụ onye ọbụla na-ekiri gị ugbu a? Ihe na-agwa unu ọ bụrụ na ị ga-echefuna ebe isi, echefuna ntọala gị, echefuna ekike gị, mmemme anyị, nri anyị na ihe ndị eji mara anyị bụ ndị Igbo. Nke a bụ nke anyị, ọ bụ na anyị echekwabaghị nke bụ nke anyị, ọ bụzi onye ga-echekwaba ya. Gosipụta na ị bụ onye Igbo ebe ọ bụla ị nọ maka na Igbo amaka.